ekene ọmanụ ndị ọmanụ ekenekwanụ onye unu na n'onu tata bụkwa mụnwa ọka bụkwa mụnwa bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ana m ekenekwu unu ebe unu anọ na ama m na anyị na ebe dị iche iche. Ekene ọmanụ na-ayọkwa unu mgbaghalụ maka na tata na-apụtarụ m n'oge ije dị m n'okwu kamgbe ya na nka na aka na-abata wee sị ka anyị banye n'ubi ka anyị kọọ n'ubi onye anyị bịalụ ozugbo na-etufuru oge. Na-ayọkwa unu site ododo ndị nke m nagidenụ m n'ọka akara nwaanyị ka ọ na-atụkwasị. Biko unu ewu n'iwe gbaghalụnụ ka anyị gaba n'iru n'ozi njibịa tata dịka unu si malụ na ife m na-abịa ikwu maka ya bụ okike ụwa nke ndị Igbo. Okike ụwa nke ndị Igbo maka na ya mana mba dị iche iche, mba niile nọ n'ụwa nwere akụkọ etu ụwa okike ụwa si bido n'anya nke fa. Ndị niile nọ n'ụwa nwere akụkọ etu ụwa si bido n'anya nke fa. Ndị Igbo adịrọ iche. Ndị Igbo nọ nwefa nwekwara akụkọ etu okike ụwa si bido n'anya nke fa nwa bụ ndị Igbo. Mana anyị ma na ụmụaka Igbo na ndị Igbo na ndị ife anyị ma ekenekwanụ m unu bụ ndị nọ n'ụlọ. Ekenekwa m charibo ya agbụ ekene gị ọfụma nna tata afọ m gị daalụ ekene ọma. Ụmụnne m ndị na-abịa abịa ana m ekenekwa unu n'ofu dịka anyị si ghọta na ife onye Igbo ma ife nwa Igbo ma dịka akụkọ okike ụwa bụ akụkọ okike ụwa nke ịbụa. Kedu ife njikpa ọnya nke ịbụa? Ife njikpa ọnya nke ịbụa, Patricia ekene m gị nwanne m. Ife njikpa ọnya nke ịbụa bụ maka nọọ ife ndị bịara abịa kụzielu ndị Igbo o wee bụrụ akụkọ ụwa nke ịbụa. Mana nke mbụ nke bụ Igbo kpọmkwem, nke bụ akụkọ ụwa nke Igbo kpọmkwem, ọtụtụ anyị nwa bụ ndị Igbo, ọtụtụ anyị nwa bụ ụmụaka Igbo amarọzi akụkọ ndị a. Ọnya nwa bụ ife m nwa bụ Ngozi Chukwuka Adaobi Ijele na-abịa akọwa maka na ekele ọlụ eke dịka m si ekwu na ọbụnadụ asụsụ, ọbụnadụ nri a na-eli n'ọnụ, ọbụnadụ mmemme na ife ndị niile dị iche iche gbasara Igbo ka Igbo ji wee na-kọwaa okike ụwa nkefa n'anya nkefa na nghọta nkefa. Ọ maka nke a ka nji wee welu n'oge kịta welu ọgụ ọnụ wee na-akọwa okike ụwa nke ndị Igbo. Ekene gị Abigail ọfụma Chikaọdị ekenekwa gị maka na anụ m afụ unu tata daalụnụ ndewonu. Ya na ọnya bụ akụkọ ka na-abịa agbasa, ya bụ ozi ọma ka m na-abịa agbasa na nkọwa nke ndị Igbo, etu Igbo okike ụwa si malite na nke ndị Igbo. Ya na anyị bido na mbụ tata anyị nọ n'ili n'ofu nke anyị ma. Helen ekene m gị nnọọ nne m, ekene m abalị ọma nna afọ unu na-abata m na-etu n'afa n'ofu. Anyị bido na mbụ wee lue tata n'oge kịta anyị nọ n'ili n'ofu anyị maba ịbụa. Kedu ife anyị ji kpọọ onye ịbụa? Maka na Igbo melụ ka anyị ghọta na iteghete ka Igbo zuru oke, ka ife niile zuru oke. Na iteghete a ka ebughachi amamife na nghọta na echiche nke onye Igbo, bughachi ya na mmụọ na chi ebe o si bịa. Mana chi bụ na mana onye abụ mbụ ya nọ iteghete ka anyị si wee na mbụ iji wee nwee nwekọ na mmekọ anyị na chi okike kele ụwa. Ya na ili n'ofu bụ chi agbakọnyela ofu, mana ife anyị mana ọ bụ ịbụa. Ọnya ka anyị ji welie na-akụ maka okike, maka na okike na-agwa anyị maka okike, division, multiplication, ife ndị a niile bụ okike. Ọ mgbawa mbụ wepụtara fa niile. Ya na ọ na oli n'ofu a ka anyị nọ wee na-eweta ozi iri n'ofu n'isi njedebe na iji wee lụtala anyị ebe anyị malite na ebe anyị na-akwụsị. Maka na anyị ghọta
na ife ili n'ofu a okike a na-akọwa maka ya na ili n'ofu a na ebe a gbadoro ụkwụ bụ maka gịnị okike iji ziko na okike ada agwụ agwụ dịka ozi m ji bịa tata Eoan Eoan mana onye na-enye anya ga-asị he na nke a bụrụkwa Igbo mana ife anyị na-ekwu maka ya bụ ani ife ọbụbụ gịnị eke oye afọ nkwọ maka na-enwa na mbụ agwala anyị etu okike si wee malite na ame ka anyị ghọta na okike malite na mkpụrụ ndụ site na mkpụrụ ndụ na anya mmụọ ịnọ mkpụrụ ndụ bụ ụzọ pụta anya mmụọ ịnọ na-eso nke anyị ghọta na ka anyị na-aga anyị gbalibefa dịka eke dịka oye dịka afọ dịka nkwụ ọ ife a ka anyị ghọta nọ nkewali mbụ ka ife ndị a ji wee gbawapụta wee nọdụ ọ site na fa ka okike sizi wee malite ya na ife nghọta Igbo na-eme ka anyị ghọta bụ na okike ada agwụ agwụ na okike agwụ agwụ ọ na nkọwa na nghọta okike ka eji wee gwa anyị sị anyị cheta maka gịnị ịga ọjị na ịtụ nzu maka gịnị na okike adị agwụ agwụ iketa oke si n'ụbọchị abịa mana na mmalite ozi m dịka anyị si ghọta na n'ime oge a na abụ anyị ji bido dị iche iche ya na akụkọ maka na akụkọ iro ka m ji banye n'ozi nke a ya na-egbula oge anyị ga-abanye na ya bụ abụ nke anyị ma bido n'akụkọ iro maka na ebe anyị si bido ka anyị ga-eji ebe anyị si bata ka anyị ga-esi wee pụ maka na okike ka a na-ekwu maka ya maka na ọ da agwụ dịka anyị si fụ na tata na ozi mbụ gịnị maka ekezu ya na ibulu n'uche ya bụ ekezu anyị bulu ekezu n'uche ka anyị weli ya wee malite maka na iro anyị bụ ụzọ wee ro n'oge anyị bata n'akụkọ a bụ maka nwaanyị na-enwero nwa anyị bido ya bụ iro nwaanyị na-atụrụ ime ọmụrụ nwa onwero nwa mana anyị ma na afa iro a na ife anyị kpọrọ ya bụ nwa ụwa ọma mana nwaanyị a na ọtụrụ ime na ọmụrụ nwa ka okike si wee na-enye anyị ka Igbo si wee na-enye anyị nghọta gbasara okike na chi na ụbọchị na eke nke anyị ghọta abụ ofu na chi na ụbọchị na eke nke anyị ghọta abụ ofu kafa ji wee gwa anyị na chi ọbụla ji oke nke abịa chi ọbụla bụ oke nke abịa chi ọbụla bụ oke nke abịa dịka nyaba abụ si wee gwa anyị na nyaba akụkọ anyị ka ọ n'oge a unu ga-elota nọ tụmangwe mgbe nwa amụtalụ bata na abụ ife ọ na-abụ bụ ọ na-asị nne na-akpọ m tụmangwe nwa bịala ụwa ọma tụmangwe nna na-akpọ m tụmangwe nwa bịala ụwa ọma tụmangwe nworu na-akpọ m tụmangwe agba ekwutelu na-agụ tụmangwe nwa bịala ụwa ọma tụmangwe nne na-akpọ m tụmangwe nwa bịala ụwa ọma tụmangwe nna na-akpọ m tụmangwe nwa bịala ụwa ọma tụmangwe ndị enyi na-akpọ m tụmangwe nwa bịala ụwa ọma ikwu na ibe na-akpọ m tụmangwe nwa bịala ụwa ọma tụmangwe nworu na-akpọ m agba ekwutelu na-agụ tụmangwe nwa bịala ụwa ọma tụmangwe maka na ọ n'ebe a ka anyị si ghọta na okike na onwe ya dịka Igbo si gwa anyị na ọ dị agwụ agwụ ọ bụ na anyị aghọtalụ nke a anyị aghọta na Igbo nwere asụsụ a na-akpọ uto na ọganiru na mgbanwe
maka na mgbanwe ọnyanwa bụ okike, ọnyanwa bụ okike. Ọ mgbanwe mbụ ka iji wee nweta abụ, nweta ịtọ, nweta ịnọ. Ọ maka na mbụ gbanwe, mgbanwe na mgbawa, maka na ọ gbawa na ọ ga-agbanwe, ọ gbawa na ọ ga-agbanwe. Mana ife Igbo mee ka anyị ghọta bụ ka anyị nwa bụ mkpụrụ ube si n'ukwu ube wee dapụ, ube si n'ukwu ube dapụ na ọ ga-abụlili ube. Ube si n'ukwu ube dapụ enwere ike ịnọkọta bụlụ oloma. Ọnya kafa ji wee gụọ ngụ ọnụ lute n'iteghete, gwa anyị na ebe a ka onye Igbo zuru oke na gịnị ka ọ na-akọwa, na ebe a ka ubenu nwa kasị, ubenu wee tosigo bue ka wee daa, mana ọ daa mana ọ ka bụ ube, maka na mkpụrụ ube si n'ukwu ube wee daa mana ọ ka bụ ube. Ọnya ka eji wee bughalịa iteghete wee nye gị ili, Igbo wee nye gị ili. Ya na ili a na-agwa anyị na iteghete bụ nzọụkwụ iji anaghachi na mmalite, na mmalite. Nna m ekene gị ntọchukwu, ekene gị abalị ọma. Biko na onye m na-afụrụ n'oge kene, biko iwe ya dị n'ọkụ. Ya nọ na iteghete ka ebughachiri mmụọ onye Igbo ka ọ wee ghọta na nyanwa bụ ube, mkpụrụ ube si n'ukwu ube daka bụ ukwu ube, maka na mbidi ebu n'ukwu ube. Ya na mmalite onye Igbo bido na ebe na chi, na nyanwa bụ onye ọ na-afụ anya bụ mgbanwe. Nyanwa bụ onye ọ na-afụ anya, gị nwa na mụnwa na-afụ onwe anyị anya tata bụ ife site na mgbanwe na nkeghari, mgbanwe na site na chi. Ya nọ ife a ka Igbo na-eme ka anyị ghọta n'okike. Ọnya kafa ji wee gwa anyị si anyị na eke o si malite na mgbọsị mbụ na ife izizi bụ ụzọ pụta n'otu ụbọchị na okike malite n'anyasị. Ọ sị na ife niile na-agụ n'izu n'izu. Ya nọ mbụ ka a malite wee gụba n'izu n'izu Igbo na-egwa na ife niile na-agụ na ya bụ maka gịnị na mbụ agbawana ife izi bụ ụzọ wee mapụta bụlụ gịnị, mkpụrụ ndụ. Nọ n'ime mkpụrụ ndụ a agbapụtasị ka emesi gịnị, Igbo gwa anyị sị aka ubili akụ onwe, aka ubili akụ onwe. Kedu ife Igbo na-eme ka anyị ghọta? Maka na anyị nwa na ndị bịara abịa were akụkọ mụ na gị kọghalị anya gbodie isi naanị, mana fa ghọtara ebe ọ malite. Anyị nwa na-agwa agwa maka na ifi na anyị amarọ nke anyị na-ekweta etufa si kọwala anya, mana anyị nwa ka ọ dịla ịkọwasị anyị unu kọwatakwa ọnya mana unu akọwatara oli, maka na ịma mgbakali onye mugosi egwu, onye mugosi egwu bụ nyanwa bụ onye isi egwu, nyanwa ma agba gị nwa na-amụ amụ. Ya nọ Igbo ga-ekwuli Igbo ọnụ a, onye Igbo a ka anyị bịa na-ekwu n'Igbo gwala ya ka mkpụrụ ndụ mgbawapụta na ife ndị ọzọ pụtaba anụ bụ gịnị, ọfịa mmụọ. N'ime ọfịa mmụọ ife ji kpọọ onye ọfịa mmụọ ma agụ mmụọ. Ọnya nwakafa ji wee gwa anyị aka ubili akụ onwe. Ya na Igbo mee ka anyị ghọta na onwelu ife dị n'okike dị n'ụwa tupu ọmandụ wee mala okike, ọmandụ wee fụ okike. Mana mgbe aka ubili kụsịrị onwe ya na gịnị melụ, na anya mmụọ ịnọ pụta, anya mmụọ ịnọ na-eso mkpụrụ ndụ na anya mmụọ ịnọ. Ya Igbo mee ka anyị ghọta na ndụ nwelụ mkpụrụ ebe o si abịa. Ya na mkpụrụ nwere osisi o si na-apụta, mkpụrụ na onwe ya ga-amịpụtakwa ife ọzọ, mana fancha niile bụ ofu. Ọnya ka Igbo ji wee gwa anyị sị na mbido na njedebe na onwere isi, na ebe ọ jedebe ebe a ka o bido, ebe o bido ebe a ka o jedebe, ebe o jedebe ebe a ka o bidokwa. Ọnya ka fa ji nye anyị ili. Ya na anyị nọ n'ili na ofu anyị na-akọwa maka ya tata bụ iji wee malite okike nke na-afụ anya,
iji malite okike nke ị na-afụ anya, maka na ọ na-ili na ofu ka akọwala anyị na okike ka akọwala anyị na ọma ndụ wee malụ ndụ. Mana kedu ife a na-eji gwa anyị maka etufa si gbawapụta, kedu ụlọ ọba, kedu kpata, kedu ife o ji dị mkpa na akọ maka ya na ịghọtali ya na ịma ife ọ na-akọwa. Ife o ji dị mkpa bụ maka na ofeke Igbo dịka mụ na gị n'onwe mgbe anyị na-amarọ, ịjụa nne m kịta, ịjụa nna m, jụa nwanne m, gịnị bụ eke si na eke bụ afịa, gịnị bụ ọyọ si na ọyọ bụ afịa, gịnị bụ afọ si na afọ bụ afịa, gịnị bụ nkwọ si na nkwọ bụ afịa. Mana afa amarọ nọ ife anụnwa bụ ife ndị ọcha na-akpọ elements of creation, ife eji okike niile si na ya gbawapụta na-ewepụfa na onwero ife ọma ndụ ga-ama, onwero ife ọma ndụ ga-ama. Ya na ịbanye ozi n'ime ozi m ji bịa tata ka anyị kpatụ aka maka ekezu. Ndị Igbo kọwala anyị na mmalite okike, maka na ofeke amara ebe a nọ ke nkụkwa, ofeke fuli ife niile dịka akịka iro. Na mmalite okike na enwelu na mgbe okike kesilụ na onwe nwoke ekelu bụ sọ mma, na onwe nwoke dị n'okike eji wee kọwala anyị maka gịnị, maka okike, iji mee ka anyị ghọta na okike na-aga, maka na ọnya maka iji wee nye ya bụ akụkọ iro anyị nye gbasalụ agbọghọ nwa, maka tụmangwe na nwaanyị na-enwero nwa bụ onye mesinụ wee jekwula agbọ wee ghọlịa nwa. N'izu gara aga anyị kọtakwa akụkọ gbasalụ mbe, etu mbe si wee soro ụmụ anụmanụ wee gbago n'eluigwe wee jee lie olili. Mana mbe ada efe efe, mana mbe enwero nku, mana mbe dị ọgụ na-enwero nku yọtalụ nku o ji wee jee n'igwe. Ọ nku a o ji jee n'igwe ka o ji wee jee wee lie olili. Ọ n'ime oge a anyị na-akọnyaba akụkọ ka anyị kọọ maka onemanigwe oke nnefa jekwu ibunya nwasilu fadi olili afasilu mbe wee lisi si na ya nwa ga-akpọ onwe ya na enye unu niile. Mbe buli ife niile lisie oluzie ka a ga-ana fa wee na alụba ndụ mbe nkwe. Mana ife anyị na-aghọta n'akụkọ gbasara okike bụ na ka anyị ghọta na mbe abụrụ anụ na-efe n'elu, n'agbanyero na anyị ma na ya ama na ndị gboo ifefa jiwelu mbe nya kọọla anyị ọtụtụ akụkọ. Ọ bụ gịnị? Iji nye anyị ndị mbụ, iji mee ka anyị ghọta amamife ndị mbụ, iji mee ka anyị ghọta amamife, maka na Igbo melụ ka anyị ghọta na ndị izizi bụ ndị bi n'ụwa, ndị pụta ụwa, ndị mụ na gị si n'anya papụta, ndị mụ na gị bụ ụmụ fa na Igbo na fa na-akpọfa ndị mbụ. Ndị mbụ anyị ma na fa kewala ụzọ na-abụ ndị mfunani na ndị ndaninu, dịka anyị si kọwa na oge anyị na-akọ ife niile anyị na-akọ. Na ndị mbụ fa mesi mụta ndị abụ, mana fa arapụla anyị ozi dị iche iche. Nọ nkọwa fa na ozi fa ka mụ na gị jikwudo, maka na nkọwa fa na ozi fa na ndụ fa ka anyị jikwudo luo echi. Maka na mụ na gị ewezuga ofe onugbu anyị mụta n'aka fa, ewezuga ọra anyị mana ọ dị mma olili n'aka fa, ewezuga akpalata anyị mana ọ dị mma olili n'aka fa, anyị ama na-eli ife ndị anyị. Ọ bụrụ mụ na gị melụ mkpọlọgwụ bụ akpụ ọghọ nni, ọ bụrụ mụ na gị melụ mkpọlọgwụ bụ ji ọghọ nni. Ya anọ ya kafa ji wee mee ka anyị ghọta ife ndị a niile na fa bụ ndị mbụ ndị Igbo rapụla anyị ụmụ ife a wee kọọla anyị, nye anyị akụkọ dị iche iche, maka iji wee mepe akọ na uche na amamife onye Igbo ji bụrụ onye Igbo wee dị iche na mba niile dị n'ụwa. Ya na mgbe a na-ekwu maka nwaanyị na-achọ nwa wee jee na agbọ wee ghọlịa nwa, o nwere ife Igbo chọọ ka anyị ghọta. Ọ bụrụ maka sọsọ na o ji weta nwa, ọ ka anyị ghọta n'ụwa
na ọ bụrụ okike akwụrụ ofu ebe, na okike ada akwụ ofu ebe. Okike dịka fasi gwa anyị n'izu n'izu ka mmụọ na mmadụ na-agba izu, n'izu ka anyị na mmụọ na-agba izu. Izu anyị na-ekwu maka ya ọ bụ gịnị? Izu anyị na-ekwu maka ya bụ ifande, Eoan, eke, oye, afọ, nkwọ. N'izu ka mmụọ na mmadụ na-agba izu, dịka fasi wee mee ka anyị ghọta na n'anyasị ka ọ nọbido, n'anyasị ka ọ nọbido, maka na ọ n'anyasị ka anya bụ atụmalụ okike si malite. Anyasị mụtalụ gịnị? Ụbọchị, ụbọchị, ya na ife ịfụ n'ụbọchị bụ chi na eke, chi na eke na ụbọchị wee bụlụ ofu n'ime ụbọchị, ka iji wee ghọta na ụbọchị niile dị iche iche, ana ifefa na ala dị iche iche. Ya ka eji gwa anyị na eke si na gị na ya nwa nọ n'aka nri, na ya nọ n'ọwụwa anyanwụ, na ya bịa ịzụ afịa, wee nye ya ikike ịzụ afịa n'ụwa. Ma anya ka anyị ndị Igbo ji asị na anyị bịa afịa n'ụwa bụ afịa, na onye zujuo ọkpị obulu n'ụwa abụrụ be anyị. Ya na onye ọbụla nwere ọnọdụ ebe ọ nọ. Eke ka anyị nwa bụ nọ n'ebe nọ n'aka nri, si na ya bụ n'ọwụwa anyanwụ, n'ọwụwa anyanwụ ka ọ nọ n'ebe a, na ya bịa ịzụ afịa. Nkwọ nọ n'aka ekpe n'ọdịda anyanwụ. Nkwọ si na ya bịa ime ka mmụọ na mmadụ bụrụ ofu. Ife ndị a niile bụ okike, maka na okwu a na-ekwu tata, ana m ekwu kịta maka na ife na gị nwa na-ege ntị, ị na-anọ. Ekene m gị nwanne m Juliet, nnọọ ekenekwa gị Godson, ekene m unu. Ife na anyị na-ekwu maka ya, mụ na gị na-ege ntị kịta, na-anụ okwu a na-ekwu, na-afụ gị, na-ekene gị, gị nwa na-anụ m, na-afụkwa m, maka gịnị? Na efe na-azụrụ ezu. Ọ bụrụ na ofu si n'ime pụọ, ife anyị na-akpọ ife mma ndụ kịta ama mmazi ndụ, ọma ndụ ama mmazi ndụ. Ya na mgbe ndị mbụ ji akụkọ dị iche iche wee na-enye anyị amamife, anyị welu mbe dị ọgụ, ewelu mbe wee na-enye anyị nkọwa dị iche iche. Oge ụfọdụ anyị afụ na mbe na-akpa agwa, o nwero ife kalinye omume, kama na ife ọbụla o mesi na emesịa na a ga-eme ka akọwali anya ka uche, ka anyị wee ghọta na okike akwụrụ ofu ebe, kama na ife ọbụla nwere ụgwọ ya. Ife ọbụla nwere ụgwọ, ife ọbụla nwere ụgwọ. Dịka anyị si ghọta na nwaanyị kegharịla ọnwụ ya wee mụta nwa nwere ụgwọ. Maka gịnị? Na nwa a, maka mmegbu ọ na-emegbu onye ya na ya nọ, ka emegbukwalụ nwa ọ rapụlụ, ọ na-arapụlụ nwa na-ereli ya nwa na-ereli ya nwa wee na-ekpọ aja afa, kama ọ ga-akpọzi nwa achọ wee mụta afịa bụ ụwa ọma, nwa ụwa ọma. Ọ na-akpọ ya gịnị? Agbọ ekwute n'agụ, agbọ wee na. Mana so na ife Igbo chọrọ ka anyị ghọta bụ na o nwero ife a na-afụrọ ka eme, ọ ife Igbo mere ka anyị ghọta. Ọnya bụ okike, ọnya bụ ebe mgbadolu ụkwụ wee na-akụwa maka okike na-arụ a. Maka na ọ bụrụ etu a ka nsikọwa ya na-arụ gara aga, ọ bụrụ etu a ka nsikọwa ya na-arụ na bụ ma arị ịtọ ma arị nọ gara aga, na ozi dị iche iche na-abịa, maka na Igbo dị omimi. Ya na mgbe fa na-enye anyị mbe, ọnya ka anyị ji etu ndị mbụ afa, anyị na-etufe afa, anyị na-ekwu maka agwọtụlụ mbe na agwọtụlụ mbe, maka na mbe mkpụsi bụ na agwọtụlụ mbe atụgo okpokolo, maka na ịma mmetụ nwe ịma nlue. Ya na agwọ na-atụ mbe na-atụ okpokolo, iji kọwale na amamife na ike ndị a bụ ndị rapụ ntọala ụwa mụ na gị bụ ụmụ fatata na-eso, nyela anyị ụmụ akụkọ anyị ji enweta akọ na uche Igbo ji buli Igbo buli ife dị iche.
ụzọfa ka anyị na-ekwu maka ya nọ nkọwa fa na ntụzifa ka anyị ji fụ etu mbe si wee fe n'elu, maka na ọ bụrụ na anyị na-ekwu maka okike ụwa nke nwa bekee nyere anyị ama nwe ike ịfụsị ife dị n'ala Igbo anyị ji akwadie, anyị ama nwe ike ịkpatụ aka ife dịgasị n'ala Igbo anyị ji akwado okike ụwa nwa bekee nyelụ. Onye akpata na ịchọọ ịkọ okike ụwa gbasalụ etu nwa bekee si nye anya, ịkpọba afa ndị na-amarọ. Onye akpata na ịchọba ịkọwa okike ụwa etu nwa bekee si nye anya, ọ bụrụ sọ na ị ga-akpọ afa ndị na-amarọ, ị ga-akpọba ife dị iche iche gị nwa na-amarọ, gị nwa na-aghọtarọ. Mana ịkọ okike ụwa n'anya nke ndị Igbo, ịfụ na ife ị ga-eji kwado ya bụ ife nke ndị Igbo kpọmkwem. Ya na Igbo kwa agbọ na agbọ na nwaanyị jee ka agbọghọlịa nwa, ịghọtago ife ọ bụ. N'Igbo nye gị atụmatụ na akụkọ wee kọọla maka mbe, wee sị gị na ndị a na-akpọfa agwọ tụrụ mbe na ọtụgo okpokoro, maka na ọ nwere ka o metụta mbe. Ị ga-aghọta ife ọ bụ, maka na okike ụwa nke ndị Igbo si na nghọta nke ndị Igbo. Ya na fanyela anyị nkọwa nke anyị ga-eji wee gbaa ụkwụ kpọmkwem, wee ghọta na ifefa na-agwa anyị n'izu n'izu ka mmụọ na mmadụ ji agba izu, na anyasị na-amụta chi ofufu nke anyị ma na ọnyanwa bụ eke na chi na ụbọchị bụ ofu, ana mgbọsị ọbụla ji onyinye nke abịa. Onye ahụ kafa ji gwa anyị sị, tụwa nzu gọọ ọjị wee were okike nke gị wee nata okike nke gị n'ụbọchị. Ya na nzu na ọjị ka iji agbanwe ọnọdụ, iji ekeghalị, iji eketa oke ọma, iji ekepụ oke ọjọọ. Nzu na ọjị, o nwere ife ndị ọzọ gwagasị gị mee. Nzu na ọjị bụ ebe izu bụ ụzọ kpọ afa, fa bụ ụzọ kpọ afa. Mana fa bịa kọbala anyị maka n'okike mbụ na nwoke anyị ka afịa bụ gịnị? Olisaekezu. Olisaekezu bụ onye fa ji wee mala anyị atụ maka nkeghari okike, na gwa anyị maka ịchụ aja. Ya na ịtụọ nzu na ịga ọjị bụ aja mbụ. Onwere aja dịka onwere aja ị ga-achụ isie niile na-abụrụ nzu na ọjị. Ya ka fa ji wee gwa anyị sị na Olisaekezu bụ sọ nwa, o zuru ezu n'ife niile ji nwoke eme. Enebi anya onwero ife gbafọla agbafe ebe ọ nọ. Enebi anya o zuru ezu n'ife ọbụla eji nwoke eme, o tozuru etozu, o zuru ezu. Mana mgbe ndị ibie na-anụ nwaanyị na onwere oke ịnụ nwaanyị, mana o nwee nwaanyị ọ chọrọ ịnụnụ, afịa bụ gịnị? Anyanwụ seta ọza. Anyanwụ seta ọza. Ya na akụkọ a gbasalụ Olisaekezu na anyanwụ seta ọza, maka na anyị aghọtara na ife ọbụla anyị na-afụ na bekee nwere mgbagide ụkwụ na Igbo. Dịka bekee na-akọle maka Cinderella, maka nwa nwaanyị na-emegbu, o wee bụ n'abalịzi o wee mapụzia, wee yọtazie akpụkpụ oyọta wee jee ebe a na-eme ya bụ olili. Ma na-agwali ya na akpụkpụ a na oyilie na ife ga-eme na ọ bụ midnight akụbido ya n'ụzọ, na tupu midnight a na-akụkọ ọ bụ na ọ natago. Mana o merọ nke a, ya kpata anyị ji wee nwee akụkọ maka Cinderella. Mgbe ọ na-agba ọsọ, akpụkpụ a wee dapụ, prince wee chọba ya, wee jee wee weta, wee chọbazi anya, wee nụ anya. Na ya ghọtara na anyị nwere ọtụtụ Cinderella n'akụkọ ndị Igbo. Akụkọ Cinderella erika dịka anyị si malụ maka dịka akụkọ
ụdala m daa nda ụdala m daa nda daa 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 nda daalụ nwa nwanne nda daalụ nwe nna nda enu ụwa bọlile nda onye nọsi ọ na-aba nwunye nna m nda zụta ụdala n'afịa nda lacha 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 nda lachapụ nwe nne nda lachapụ nwe nna nda. Akụkọ dị iche iche na-abụrụ ebe ife mbịa tata ịkọwa iji wee nye gị ntụziaka ka ịghọta na okike ụwa nke ndị Igbo ị na-ekwu maka ya gbadoro ụkwụ n'ụwa nke ndị Igbo, ya na ife ọbụla Igbo na-enye gị gbasara okike ụwa nke ga-abụ Igbo, mana ọ bịala bịa na ife ọ na-enye gị gbasara okike ụwa nke ya bụ ife ị na-amarọ ọnya ka ị ga-eji wee kweta na ọ dị, maka na ị marọ maka na ọ dịrọ n'ụwa nke ọ dịrọ n'asụsụ nke afọ a na-aza adịrọ n'asụsụ nke ebe ejegasị adịrọ n'asụsụ nke ya na ịghọta na Olisaekezu zuru oke kpọmkwem ka nwoke si ezu oke, mana o nwere ike ịkpa agwa ka ndị ụmụ nwoke ibie si akpa, maka gịnị na o nwere okike ezuru ọnya ka eji kpọọ ọnya Olisaekezu, maka na amamife na nghọta Igbo bụ ife ezola ezo dịka ndị Igbo si gwa n'ofe ka amarọ mgbe eji kee nkụ ụkwa, ya na ọ bụ na anyị tinye uchu anyị afụ na ife niile onwero ife kwụsịa na ife kwụla ife akwụdebie, ife ọbụla Igbo na-ekwu nwere ebe ọ na-eje, afọ Igbo na-aza nwere ebe ọ na-eje. Fa wee kpọọ ọnya Olisaekezu iji wee nye anyị nghọta ka anyị ghọta na okike ụwa nke mụ na gị ma adịgo, mana ọ nwere ife enwere ike itinye okike wee na-aga n'okike ada agwụ Olisaekezu ofu Olisaekezu akpata na nwaanyị amụrụ nwa o ji wee jee agbọ wee ghọlịa nwa, ofu Olisaekezu akpata na mbe enwero nku, mana Olisa kele ife niile ka o si ka ọ bụrụ iwu bụ na mbe ga-enwe nku, maka na mbe abụrụ anụ ufe, mana mbe na-achọ ka ọ kọwaa n'anya nke na okike nke ezuru, maka na ọ chọọ ije anụ ufe, ọ chọọ iso anụ ufe jee lie olili n'eluigwe, o wee nwee ike wee keghalie onwe ya, ma dịka anyị si kwu na ife ọbụla ndị Igbo si na onye chaka ọtụe, na ife ọbụla mmadụ gbanwere ọnọdụ dịka Igbo si wee nwee ike ikpe ọgwụ na ọ nwere ife si abịa, mana ọ bụrụ ebe Olisa chọọ ka ike ya lịa dịka o si nye anyị eke oye afọ nkwụ dịfa bụ isi mmalite okike niile, ọ sị gị chụọ aja gị tụọ nzu gị gọọ ọjị, ya na ịtụ nzu na ịgọ ọjị bụ ife dị nnukwu mkpa na nghọta nke ndị Igbo gbasara okike, maka na ọnwa oge ọ ga-abụ olibido ọ dịka a ga-asị na Olisaekezuru, mana Olisaekezu nke a na-ekwu maka ya kịta na ozuro maka na ife o ji bụrụ nwoke adịrị ya, ya na mgbe ekesịrị ya ịna-enye anya ọ bụrụ nwoke n'ebe niile nwoke ọ bụzuru oke, mana n'ezie na ife o ji bụrụ nwoke kpọmkwem adịrị ya, o wee baa akwa alịlị, maka na ọ chọọ ka ọ dị ka ndị nke ọ chọọ ka ndị ọ dị ka ụmụ nwoke ibie, ọ chọọ ka ọ nụa anyanwụ seta ọza, anyanwụ seta ọza, ya na onye nwa ka Olisaekezu ji wee mee gịnị wee tụọ nzu gọọ ọjị wee chụọ aja wee si Olisa anya keghalị anya ka adị zuo okike ụmụ nwoke ibie. Na akụkọ nke a na nghọta nke ndị Igbo, Olisaekezu Olisa keghalịrị ọ dịka ụmụ nwoke ibie o wee zuo oke, ya na ebe a bụ mbụ
ebe a bụ mbụ maka ife ọbụla gbasara Igbo n'ụwa Igbo na okike ụwa ndị Igbo nwere mmalite. Ebe a bụ mbụ Igbo ji wee kọọla anyị maka gịnị? Mkpa ịchụ aja dị, mkpa ịtụ nzu dị, mkpa ịga ọjị dị. Nọọsọ nyanwa ka ị ga-eji wee gbanwee ọnọdụ. Ife ọnọdụ ka ọ dị, ọ dịghị ka a ga-asị na Olisaekezu nọọsọ ịtụ nzu na ịga ọjị na ịchụ aja. Ya na ife Igbo gwara anyị bụ ife na-ata ịtụ nzu na ịga ọjị na ịchụ aja. Ọnyanwa bụ ụka ndị Igbo, ọnyanwa bụ ekpere onye Igbo. Kedu ife fa ji wee mee nya ka ọ dị etu a? Igbo gwara anyị na gịnị? N'izu n'izu ka mmụọ na mmadụ na-agba izu. N'izu n'izu ka mmụọ na mmadụ na-agba izu. Maka na fa gwa ya na mkpụrụ ndụ na anya mmụọ ịnọ. Ya na ndụ adịgoli, mkpụrụ ndụ adịgoli tupu anya mmụọ ị na-apụta. Maka na ọ bụrụ na mkpụrụ ndụ adịrọ, anya mmụọ ịnọ na-apụta, fanwa na onwefa ama mbụlụ okike, ama mbụ ndụ na-aga dịka fa ji gwa anyị na-agwụ agwụ na ọ dị ebe ebe naanị agwụ agwụ, ndụ agwụ agwụ. Ya na anya mmụọ ịnọfa gwara anyị bụ ife na bụ nyanwa bụ mmalite ife ọbụla bụ okike. Mana dịka fa si gwa anyị n'izu n'izu ka mmụọ na mmadụ na-agba izu. Mana ife na-ebido izu bụ gịnị? Anyasị na-amụta gịnị? Na-amụta ụbọchị. Ọnya ka afọ ji wee mee ka ịghọta mgbe nyanwa bụ afọ Eke si na ya na-eje ịzụ afịa. Maka na Eke bụ isi ụbọchị, isi izu. Ya na mgbe Eke pụtalụ bịa ịzụ afịa, dịka ya bụ na iweghachi okwu azụ, mana n'ụwa ndị Igbo, n'ụwa ndị bekee bute okike ụwa nke ọzọ n'ụwa ndị Igbo dịka nsikpo ọnya okike ụwa nke abụọ. Okike ụwa nke mbụ bụ nke ndị Igbo, nke a na-ekwu maka ya kịta a na-akụrọ mmiri ife niile gbasara Igbo. Ya n'ime okike ụwa nke ndị Igbo a nne chewelụkwanụ ụmụnne m, biko na nwelu m ndidi. Yes, unu enwekwana iwe ka anyị na-agakwanụ n'iru n'ebe anyị si wee bido. Ya na dịka ndị mbụ si gwa anyị na ife niile na-ebido na okike na-ebido n'anyasị, na anyasị mụtala ụbọchị. Mana mgbe a jụrụ Eke si na ya abịa, na ya nọ n'ọwụwa, ọ ga-anọ n'ọwụwa maka na onye a bụ mmalite, onye a bụ mbido, onye a bụ mbụ. Na ya nọ n'ọwụwa anyanwụ, na ya abịa ka ya bịa na ya abịala ịzụ afịa. Igbo bụrụ ndị na-azụ afịa. Mana ịzụ afịa anyị na-ekwu maka n'ala Igbo abụrụ ije Eke na ije Oye na ije Afọ na ije Nkwọ. Maka na nkọwa okwu ndị Igbo dị omimi. N'ime omimi a ka ị ga-aghọta na ife Eke na-agwa anyị bụ na ya abịa ị na-atụ nzu, na-aga ọjị, na-atụ aja. Ife ị na-eme bụ gị na okike na-akparịta ụka, gị na okike na-agba izu. Ọnụ ị ga-eji wee kwupụta, ị ga-eji wee kọwapụta onwe gị na ife na ka ọ ga-esi dị, na ka o si dị, na ka ọ ga-esi gbanwee. Maka na ife anyị na-ekwu maka ya bụ mgbanwe. Maka na onye maka anyị ghọta bụ okike. Ya na okike bụ mgbawa na mgbanwe. Ọ bụrụ na anyị chọọ ka ọ gbanwee, ọnụ ka anyị ga-eji kwupụtie, nkwa ka anyị ga-ekwe, negotiation. Ya na onye na-azụ afịa
bụ nwekọ. Ekenekwa gị chukwu nwoke dị otekwana traditional nwoke dị onye na-azụ afịa bụ negotiation ka ọ nọ, o nwero ife ọzọ nọ n'ime ya na ọnya kafa ji wee welie wee gwa anyị maka ịtụ nzu na iwe ọjị na ịchụ aja. Kpọla anyị Olisaekezu gwa anyị na okike adị na ọ bụrụ na okike zuru, ọ bụ na Olisaekezuru na onwe ife ị ga-emenwu, na onwe ife ị ga-ekwunwu. Ọnya kafa ji wee nye anyị nkọwa okike. Igbo enyere anyị nkọwa okike etu nwa bekee si nye anyị nkọwa okike, nye anyị nkọwa okike n'anya nke nyanwa. Nkọwa okike n'ala Igbo bụ nkọwa okike nke ị ga-ebi ebi, maka Igbo bụ ife a na-ebi ebi. Igbo bụ ndụ a na-eme eme, ọ bụrụ ife a na-agụ agụ, ọ bụrụ ife a na-edebe edebe, nọ ife a na-eme eme. Ya na onye Igbo n'okike nọ oge ọbụla. Ọnya ka o ji si gị kunie n'isi ụtụtụ, tụọ nzu, gọọ ọjị, ka ị wee nata onyinye chi na ụbọchị nke ụbọchị a ji abịa, maka na Olisaekezuru. Mana Igbo mee ka ịghọta na ife niile okike ka bụ mma mma. Igbo abịara ịgbanwe okike. Ife Igbo bịa ime n'ụbụ ya na okike dị mma, maka na Igbo mee ka ịghọta na okike na onwe ya bụ mma, na onwere ebe olilu mpeli, na ife niile okelu zuru ezu. Mana n'ime na ọ bụ mma oge ụfọdụ, maka na uto ga-adị. Uto is growth and progress. Ọ bụ na anyị ga-enwe uto, iwu bụ na a ga-etinye ife ga-abụ anụkata ọbụla ife ọdachi na ife mbelede, ka ị wee nwee ike wee kponite akọ na uche. Ya na mgbe fa gwara anyị, mgbe ndị mbụ rapụrụ anyị akụkọ ndị a m tụtara aka, fa dị ọtụtụ, mana eji m onemanigwe wee kọwaa okike. Eji m nwa ụwa wee kọwaa okike. N'izu gara aga ọkwa nke m ji na-agbatara n'uche kịta, mana ya na-agụ na-abata wee kọwaa okike. Ife Igbo ji wee mee ka anyị nwee ife ndị a niile bụ ka anyị wee ghọta n'oge ụfọdụ na a ga-enwe ife na-adịsịrọ ka anyị si chọọ, mana ọnya kafa ji ka eke ji gwa anyị na nyanwa bụ isi ụbọchị, na nyanwa bụ chi okike mkpụrụ anya mmụọ, na nyanwa bụ anya mmụọ nọ n'aka nri. In the east, position of eke bụ na east, oke nọ n'aka nri, na nyanwa bụ ọwụwa anyanwụ nọ n'aka nri, na ọwụwa anyanwụ, na nyanwa bụ eke nọ n'ọwụwa anyanwụ. Na ya bụ the negotiator, na ya abịala ịzụ afịa. Ya na osisi bunye ọkpịa ka ya bụrụ ukpịa binie ozugbo ka ya baa n'afịa. Ọkwa ije afịa, ị na-achọ kọstọma, ị na-akọnvinsie, ị na-asị agolo nke a na nke ya amaka, ịchọọ ka gịnị abụrụ ya. Nyanwa bụ negotiation. Nke a bụ ebe Igbo gbadoro ụkwụ, na mgbe anyị na-atụ nzu, na mgbe anyị na-awụ ọjị, na mgbe anyị na-achụ aja, na ife dị mma mana anyị chọọ ka ọ makarịsịa, na ife adịrọ mma na anyị chọọ ka ọ gbanwee. Ọnyanwa bụ okike, ka iji ghọta na okike akwụrụ ofu ebe. Ọ bụrụ na okike kwụ ofu ebe, ama na-amụ, ama na-eto, ama na-anwụ, a na-amụ, a na-eto, a na-anwụ, a na-amụkwa. Iji wee ghọta na agwụ ụwa gburugburu, nke a bụ ụwa izu nke ndị Igbo. Ya n'ime ụwa izu nke ndị Igbo, gị na okike na-enwe mkparịta ụka kwa ụbọchị. Ọ sị gị kwupụta, gị bịa ka ị dị ka anya mmụọ ịnọ na mkpụrụ ndụ isi na ya wee machapụta,
isi na ya wee malite ndụ n'ebe a bụ ebe mkpọrọgwụ dị. ya nọ nke a ka anyị fụ n'izu nke mbụ na mgbawa okike. n'izu nke mbụ a ka anyị nọ fụ ka gịnị ka afọ senianọ ka nkwọ senianọ n'aka na n'ọdịda anyanwụ na ọlụ a bụ ime ka mmụọ na ndụ bụrụ ofu, na ọ dị ojije na ya bụ nwa nje ozi, na ọ dị ojije ya na ikuku ọ dịla ụkwụ ojije ikuku nọ n'ojije oge ọbụla ọ dakwụ ofu ebe, o nọrọ ofu ebe, maka na ya bụ nzu ị na-atụ ya bụ ọjị ị na-awa o nwee ndị bụ aga, ya bụ okwu ikwu n'ụtụtụ, ya bụ ọjị ịgọ n'ụtụtụ o nwee ndị bụ aga. ikuku na ọ dị ojije ọ nọ in constant motion. ọ sị na ọnọdụ a bụ n'ọdịda anyanwụ n'ebe a ka ya nọ, mana ọlụ a bụ ime ka mmụọ na ndụ wee ofu. ọnya kpatara na ọ pụa ama ka arụ esi ike, arụ abụọzi arụ, ndụ apụana. etu a ka ọ dị na fanta niile n'ofu n'ofu, mana ọ bụ na ọ pụa ama ka arụ abụsọ mma, ama ka arụ asi ike, ọ nọọzi ya, ndụ apụana. ya ka anyị wee ghọta na Igbo bụ ife a na-eme anyị na-eme ka anyị ghọta ebe ọ na-aga, ka anyị wee nwee ike inweta amamife na akọ na uche wee gbasie okwu ike na anị, dịka anyị si ghọta n'oge anyị kwu maka anị, maka na agwala na ọnwa anị nwe egwu, ada aghala ana na-agba egwu n'elu, mana ekwu anya kịta ọ dị onye Igbo ka ọsọsọ a na-ekwu maka ịgba egwu na anị. faiji ghọta bụ na anị bụ ife niile, ya na okike ndị Igbo anyị na-ekwu maka ya na mgbanwe faji wee welu Olisaekezu wee mala ya atụ, ka anyị wee ghọta na ife niile bido na mbụ, mana ọ bụ na ọ gbawara na onwero ka ifu uto, onwero ka ifu ọganiru. ya na uto na ọganiru na-esi na gịnị na nghọta ịma na okike bụ mbụ gbawa anụ. ya ka fadilue n'iteghete gwa anyị na ebe a ka mmụta anyị na-elute n'isi, mana 19 ka anyị ga-azọlukwu wee naghachi. ya na a ga-enwe kọnekshọn n'oge ọbụla na mmụọ na mmadụ ga-anọ n'izu, maka na 11 bụ ebua bụ okike, ya bụ mgbawa mbụ. mana ọ na mgbawa mbụ a ka anyị nọ wee na-akụ maka eke na oye na afọ na nkwụ, maka gịnị n'ebe a kafa nọ wee gwa anyị maka mkpụrụ ndụ, kafa si wee keliela anyị okike Igbo, maka na Igbo abụrụ sọọsọ ife a na-ekwu na ife a na-ememe, na onwero nghọta dị omimi karịa anya, onwero mmụta dị omimi karịa anya. ya na fa na-asị anyị dịka ndị mbụ anyị kpọrọ afafa, anyị sị na fa nwere afọ otutu dị iche iche. mgbe anyị na-akpọfa agwọtụrụ mbe na ọtụgo okpokolo, na-akọwa na onye na-achụfa na-achụ onwe ya, maka na ọma mmetụta fa. mgbe fa na-agwa anyị na afafa bụ oke nkịta bụ ụzọ, na ọfa bụ ndị bụ ụzọ wee gbaa ụkwụ ebe a. mgbe fa na-agwa anyị na fa bụ agụ nwa ọfịa, dịka isikwu na ife mbụ bụ ụzọ gbawapụta ka okike gbawalụ bụ gịnị, ka fa na-agwa anyị na aka ubilikụlụ onwe ya n'ọfịa mmụọ a na-ekwu maka ebe aka ubilikụlụ onwe ya, na tupu ọnwa ndụ apụta mmalụ ndụ na aka ubili akụgo onwe ya tupu eke wee pụta. ọnya ka eji gwa ya na mgbe eke mapụtara na mbụ na ọ nọ n'ugwu yilu gịnị, yile akwa bụ kpakpando na njereke egwurugwu na arụ, wee kpọọ si na ya bụ eke
na ifenya afanya bụ na yanwa bụ isi ụbọchị na isi ụbọchị ọ bụ na ya ga-abụ onye na-azụ afịa si bunye ọkpịa ka agaba eke wee bulu kpa wee binye afịa tinye iru na ọwụwa anyanwụ afọ tinye iru kwue na ya abịa eme ka mmụọ na mmadụ bụrụ ofu site n'inyefe ume ndụ o tinye iru n'ọdịda anyanwụ afọ na oye afọ si na ya nọ n'ugwu north nọ n'ime arụ a ka gịnị na ya bụ ndụ n'afọ na ya bụ ụmụ alụsị niile n'afịa etu anyasị si amụta ụbọchị na ya bụ ụmụ alụsị niile n'afịa etu anyasị si amụta gịnị ụbọchị na iji wee ghọta na anụ ọfịa na osisi na mmadụ na ife ndị a niile ọnwa anyị nwe egwu afọ ọnwa anyị nwe egwu anyị n'ebe a bụ ife ebe niile gbadoro ụkwụ ọ na-afọ anyị bụ gịnị bụ steji okike niile ọnwa ndụ mata mgbe okike mapụtara na nkọwa Igbo okike niile ọnwa ndụ mata mgbe ekewapụta ife ndị a niile na nkọwa Igbo bụ maka gịnị maka ife anyị maka na ebe ị na-afụ ife ndị a niile anya ebe a ka ife niile anọ wee pụta ife wee nwee arụ nwee ife ị na-emetụ aka nwee agwọ na-akpa nwee etu o si eme omume bụla ife ọ bụ ya na ife afọ nwee dị ụba afọ nwee dị angels onyanwa bụ angels ụmụ alụsị ọsị na n'afịa na ya bụfa n'afọ na-amụpụta mụ na gị na-amụpụta ife ndị a niile bụ ife na-afụ anya na ndụ onye si na ya bụ gịnị na ya bụ ugegbe na ya dị ka ọnwa na ife bụ ọlụ a bụ ife anyị na-ekwu maka ya nzu anyị na-atụ n'ụtụtụ ọjị anyị na-agọ n'ụtụtụ agwa gị nke a bụ gịnị maka na okike kesịrị Igbo nyefa usoro dị iche iche iji wee na-egbo mkpa maka gịnị dịka fasigwa anyị Olisaekezu mana ife niile Olisa ka dị mma ife niile okike ka dị gbado mma mana ọ bụ na ọ nwee maka ifike uto wee dị ka mgbanwe wee dị na anọkata ifu nke ga-adị ka o zuru oke onye etie na afọ amalụ ọ ga-alụ iwelu nzu iwele edo iwelu nzu iwele ọjị ịtụa nzu ego ọjị ime ife eke na-eme ikwue ka eke si ekwu afọ ebulu kunie oya ebulu nkwa ebulu kunie na ọlụ anọ ikuku na ọ dị ojije ọnwa mgbaji ozi afọ amụpụta na afọ ya enye gị that birth and rebirth and change afọ ya enye gị mgbanwe ọ site na ya ka ọ ga-esi pụta onye anwụ ụmụ mmụọ niile anyị na-agwa okwu ndị a ga-eje ozi ndị a ga-eme ka ife niile na-apụta ife ọ sị na onye abụfa oye gwa gị na ya nọ na ndịda maka na ife ị na-enweta dị 4 cardinal points n'asụsụ ndị Igbo bụ ọwụwa ọdịda ugwu na ndịda mana ịma na Igbo na-esi aka nri wee na-eje ya na Igbo adị eme etu a na ime etu a bụ ikopụ ekopụ na ịga anti-clockwise bụ ikopụ ekopụ igbuchapụ ife ọjọọ ikochapụ ife ọjọọ mana ife a na-ekwu bụ natural way etu ọ ga-esi dị mma ọ na-esi n'aka nri clockwise wee garue na ntị aka nri wee garuo okilikili ya na ife ị ga-afụ bụ eke na ifu eke na ọwụwa anyanwụ ifu oye na ndịda a na-akpọkwa ndị Igbo na-akpọ mbana mana ndịda ifu oye
na ndịda ifu afọ n'isi ma ọ n'ugwu ya na ị ga-enweta ugwu nweta ndịda ị ga-enweta ọwụwa ya right south north and then ị ga-enweta east then nweta west ya na onye ị ga-afụ na west bụ gịnị onye na-eje ozi ya na onye ya na eke gba bụ ya na afọ ya na nkwọ eke bụ isi nọ na ọwụwa nkwọ nọ na ebe nọ na ọdịda ọwụwa na ọdịda ọwụwa na ọdịda right and left na-eso anụ oyibo mana aka nri bụ ọwụwa na aka ekpe bụ ọdịda ya na eke nọ n'ọwụwa anyanwụ bụrụ okpa na-eje afịa na ọ dị ọsịsọ nyanwa bụ nkwọ bụ ọdụ nya isi na ọdụ nọdụ na ebe nọdụ n'aka ekpe bụ gịnị bụ ọdịda anyanwụ ọwụwa anyanwụ east ọdịda anyanwụ west then nwetazie afọ na oye nọ n'ebe oye nọ na mba ana which is ndịda dị iche na ọdịda ndịda dị iche na ọdịda ndịda dị iche na ọdịda maka ife iji nweta ọdịda bụ maka ọwụwa na ọdịda ebe anyanwụ na-awa na ebe anyanwụ na-ada then nke ọzọ bụ n'isi ya north n'isi mana Igbo ka enyela anyị nkọwa agwala anyị nọ ugwu na ndịda ugwu na ndịda ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ na ugwu na ọdịda etu aka Igbo si kwue ya na ịbata na obodo Igbo dị iche iche na ị ga-afụ na fa ga-enwe ọdịda dịka vileji ọdịda dịka vileji a ga-enwe ugwu na ọdịda na ọwụwa anyanwụ na ọdịda na ugwu na ndịda na ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ mana oye nke bụ nyanwa bụ onye nọ na eke ịga etu Igbo si kwesị ịga na site n'aka nri wee gara okilikili na ego eke gụọ oye tupu ịgụọ afọ wee gụọ nkwụ ya na ị ga-agụ eke gụọ oye gụọ afọ gụọ nkwụ etu Igbo si pọintị anya nke a bụ ngwọta nke ndị Igbo eke oye afọ nkwọ eke oye afọ nkwọ etu akafa si wee nọdụ ya na oye gwala anyị na yanwa bụ gịnị na ya bụ enyo dịka ọnwa na ọlụ a bụ ibulu ya bụ okwu ikwu n'ụtụtụ dịka enyo bụ na mmụọ bulukwa na mmụọ butekwa n'ụwa excuse me ka anyị ji wee ghọta na Igbo gwala anyị sị na mmụọ na mmadụ na-agba izu maka na ofekechie na mmụọ nọ n'ebe tele aka na mmadụ n'ebe a fa niile n'ofu ebe n'ọnọdụ fa dị iche kịta ka ịfụ ka Eoan eke oye afọ nkwọ kịta ka anyị ghọta aka agwa fa na-akpa iji wee mee ka mmụọ na mmadụ bụrụ ofu iji wee mee ka anyị na mmụọ na wee na-anọkọ oge ọbụla maka na ewezuga fa na anyị na fa ama nnọkọ ewezuga fa na anyị na mmadụ na mmụọ ama nnọkọ oge ọbụla na-akparịta ụka ya nọọ ife Igbo mee ka anyị ghọta na anyị ga na-akparịta ụka ya na anyị ghọta na Igbo gwala anyị na nke a bụ n'izu na okike nke mbụ na mkpụrụ ndụ gbawapụta anya na anya mmụọ nọ okike nke abụọ na ife a na-afụ bụ gịnị izu na okike nke ịtọ na ife a na-afụ bụ gịnị ọmandụ consciousness ọmandụ ya na ọ bụ na enwelụ na ndụ dị na mgbe a na ọmandụ ka nọ n'ụla ọnya ka fajigwa ya nọ n'anyasị ka ọ na-ebido dịka anyasị si mụpụta ụbọchị
ka anyị wee ghọta na ife a na-ekwu bụ ụbọchi. Ugbo bụ ụbọchị onye kafa ji wee gwa gị gị tụọ nzu, gị gọọ ọjị, gị na-awa ọjị, gị na-atụ nzu. N'ebe a bụ nyanwa bụ ebe mmalite ịchụ aja si wee bido. Ya na ọma ndụ fa na-ekwu bụ gịnị? Ndụ dị, mana ọma ndụ nọ n'ime ndụ amarọ ndụ. Mana ọ n'izu nke ịtọ okike malite. Igbo gwara anyị okike malite n'izu nke ịtọ. Izu nke ịtọ bụ gịnị? On the 12th day. On the 12th day. Dịka nkọwa niile a na-akọwa si wee malite. Ekenekwa gị Patricia Ekeke Yehuda eke Yehuda, ekene m gị nnọọ. Dịka Igbo mee ka anyị ghọta n'izu ife niile a na-eme na ọma ndụ nọ n'okike, mana ọma ndụ akara wee nwee ike ịma. Ọkara wee nwee ike ịma. Ya na ndụ dị, ọma ndụ nọ. Agwara onye na n'izu nke ịtọ ka ekele ọma ndụ. Ọ gwala n'izu nke ịtọ maka na agwaga ya na mkpụrụ ndụ apụtabugo. Ya na ndụ adịgo, ọma ndụ nọdụ, mana ọmarọ na ọnọ. Ọmarọ maka okike, mana ọ n'izu nke taa ka okike nyere ọma ndụ ike ịma ndụ. N'izu nke ịtọ ka okike nyere ọma ndụ ike ịma ndụ. Izu nke ịtọ bụ gịnị? 12th day. Abalị nke 12. 12 bụ gịnị? Nọmba 3. Atọ maọbụ ịtọ. Maka na Igbo, ife niile Igbo na-akọwa nwe gbadolu ebe ọ gbadolu ụkwụ, gbadosie n'ike iji wee mee ka ịghọta na okike ọ na-akọwa maka ya na o dolie anya na ọ bụrụ ife ọ mụtara amụta, na ọ bụrụ ife ọ na-akọwa na a ga-eji okwukwe wee kweta. Nọọ na Igbo na-enye gị nkụzi na ntụziaka ụwa nke ndị Igbo. Ọ na-eme ka ị na-aghọta, maka dịka m sikwu n'Igbo dị omimi na ọbụnadụ ndụ nke anyị dị n'ozuro nọ ife anyị na-eme ebe ịnwa anyị kọsịa nke anyị na-akọ n'oge nke anyị echigha dịka fasigwa anyị. Ya n'izu nke ịtọ bụ the 12th day ka fa gwara anyị nọ n'izu a ife mee n'izu a okike ke n'izu a, maka na nwa bekee kwụla anyị okike nke egwu anyị mgbọsị nke mbụ, mgbọsị nke ịbụ, mgbọsị nke ịtọ, mgbọsị nke ịnọ, mgbọsị nke ise, ụbọchị nke isii, ụbọchị nke ịsaa. Ekele ụwafa jebezie ezumike. Igbo na-agwa anyị ife na-eme n'izu n'izu. Ya na izu bụ 4 days. Eke oye afọ nkwọ orughalịa. Eke oye afọ nkwọ orughalịa. Na nke ịta ka ọma ndụ mala onwe nke bụ the 12th day. Ya na okike ndị Igbo ka na-aga even on the 12th day. Ọkara wee kwụsị maka fagwa ya n'ebe a ka ọma ndụ mala onwe wee fụ okike wee fụ eke. Ọma ndụ kọwala ife ndị anyị na-ekwu maka ya. Ọma ndụ ka anyị ji na-enwe ike ịdị na-enye nkọwa maka na ọma ndụ bụ ife fụla eke na oye na afọ na nkwụ wee matasịa ife ndị a niile. Ya na a ga-enwe witness, a ga-enwe onye akaebe okike nke ụwa nke ndị Igbo fụ ka ife ndị a niile na-eme wee nwee ike ịgwa anya dịka anyị si ghọta na Igbo na-eme ife niile n'usoro na fa agwa anyị maka ndị mbụ site na ndị mbụ wee nye anyị ndị abụọ anyị nwa wee na-agazi. Ya na ọma ndụ a na ifefa na-agwa anyị that time bụ na consciousness became conscious of being conscious. Na o nwere oge mmadụ na-anọ, na o nwere oge anọ n'okike mmadụ na-amadị ife ọma na ọmadụ onwe ya ma ya fọdụ ịmazi ife ọ kwesịrị ịmanụ ma ife ọma.
ya na consciousness becomes conscious of being conscious. Na awareness adigo aware of being aware. Na gị nwa na mụnwa bụ individual na anyị ga-elukwa that time anyị ga-enwekwa ike irijikwa the same awareness level. Maka na ọ bụrụ onye ọbụla sa anya na-afụ ụzọ, ọ bụrụ onye ọbụla na-aga ije tetago n'ụla. Ya nọ na mgbọsị nke ịtọ, ọ n'izu nke ịtọ ka consciousness maalụ na ya adịgo conscious of being conscious wee fụ okike. Wow! Dịka mụ njụ anyị tata sị, ị nwee ike ilota mgbọsị izizi na ndụ gị. You nwee ike ilota mgbọsị izizi, you can write it in the comment box. You nwee ike ilota mgbọsị izizi na ndụ gị. Ịma, hey, na ị nọ n'ụwa. Sị, hey, ọ dịka mmadụ amaghị olikunye, hey, anọ m n'ụwa, ọ nke a bụ ụwa. You nwee ike ilota mgbọsị izizi na ndụ gị, that thing strike. Oh, anọ m n'ụwa, nke a bụ ụwa. That is the day the conscious in you becomes conscious. Mana, imaro, we can't read it. We can't count it. Ọtụtụ n'ime anyị ama nwike. Ịdị arọ, ịdị ọnwa isii mgbọsị ịma, hey, anọ m n'ụwa, adị m ndụ. Ịdị arọ ise ka ịdị arọ ili, ka ịdị 20 years. Onwe ndị dị tata mụ na anyị na-ekwu okwu, onwe ndị dị 30 years mana fa aka adụ na ma na fa nọ n'ụwa. They are just going. So na ife eji nke a gwa anyị bụ ka anyị ghọta na consciousness na mgbe ụfọdụ na onwe ife ga-etrigi a o wee kunie, mana ọ bụrụ na ọ nọrọ, ọ nọ mgbọsị ụmụalụ n'ọnọ, mgbọsị ọ dị aware of self n'ọnọ. Ya na mgbọsị izu nke ịtọ ka a gwara anyị na ọma ndụ maalụ onye ọ bụ wee malụ n'okike nọ. N'izu nke ịnọ ka a gwara anyị na gịnị na-eke ka izu nke ịnọ, mgbọsị nke ịnọ si n'abalị wee topụta abalị wee fota chi, ka chi izu nke ịnọ na-efu. Ya ka anyasị na-amụta echi. That day ka a gwara anyị na gịnị bụ na eke na chi na ụbọchị bụ abụlugo ofu. Ọ maka na eke na chi na ụbọchị abụlugo ofu ka fa ji wee gwa ya na Olisaekezu mana o nwee ife ị ga-emenwu n'ime, maka na ndị Igbo ndị mbụ ndị bụ ụzọ bịa gwa gị na ifefa na afro ka fa ma ebu ọnwụ. Sọsọ nke a bụ ife okike na-agwarofa ekene nga akọ na uche. No. Adiokwa m ede ife ọ bụ na what are you writing that not writing I'm talking. Ekenekwa m unu. Nya na ọnyanwa n'izu nke a, that izu nke ịnọ nke bụ gịnị? Ụbọchị gịnị? Ụbọchị nke 16. Abalị nke 16 mụtala ụbọchị nke 16. 444 ịsatọ na abụ 16. Na 16 a ka fa gwala ya na gịnị na eke na chi na ụbọchị abụlugo ofu. Ka i wee fụ ka Igbo si wee maa ife, ka i wee fụ ka fa si chaka akwụ. Ụbọchị 16 bụ gịnị? Izu 16 bụ gịnị? Maka na ma na izu nke ịtọ bụ 12th day. On that 12th day ife inweta abụ ịtọ. On the 12th day ife inweta abụ ịtọ. Maka na ili kafa gwa ili. Ya na 10 kafa na agwa bụ illusion. Ya na mgbe oya na agwa anyị na ya bụ enyo, o ji wee bulu na ụwa nke a na-ebujelu n'ụwa nke mmụọ, si n'ụwa nke mmụọ na-ebutela ụwa nke nne m akụ. Ka anyị wee fụ na enwe constant n'oge ọbụla na mmụọ na mmadụ na anyị na mmụọ nọ. Mana chi na-efo anyasị na-amụpụta chi ụbọchị ọbụla ebulu onyinye nke ya na-abata. Ya na ọnụ chi mgbọsị nke 16 anyasị mụpụtalụ ụbọchị ka eke
na chi na ụbọchị bụla ofu. Kedu ife ọ na-akọwala anyị? 16 bụ gịnị? Ofu na isii. Ofu na isii bụ gịnị? Ofu na isii bụ gịnị? Ịsaa. Ofu na isii bụ gịnị? Ịsaa. Ya na ịsaa anyị na-afụ na ofu na isii bụ na ịgbakọ ife niile na ịghọta na mgbọsị nke mbụ fa na-agwa anyị maka ịnọ, na mgbọsị izu nke mbụ fa na-agwa anyị maka ịnọ, na izu nke ịbụọ fa na-agwa anyị maka ịnọ, na izu nke ịtọ fa na-agwa anyị maka ịnọ. Na ife anyị na-afụ bụ gịnị? 18. Sorry, ife fa na-agwa anyị maka ya bụ ife na-akọwala anyị bụ 22 days, which is 12 plus 10. 12 plus 10 kedu ebe isi wee nweta ya? 12 plus 10 bụ ịgbakọ mgbọsị izizi na mgbọsị izu nke mbụ na izu nke ịbụọ na izu nke ịtọ na izu nke anọ, inweta 22 days. 22 days a ife ị ga-enweta bụ 2 plus 2. 2 plus 2 bụ gịnị? 4. 4 ị na-enweta na-enye gị gịnị? Izu. Izu. Ọmalitekwa na njem. Ọmalitekwa na njem agwụ agwụ. Ya na Igbo na ife niile n'ụwa izu ndị Igbo bụ ụwa agwụ agwụ. Ụwa agwụ agwụ, ụwa akọ na uche, ụwa ana ụwa mmụọ na mmadụ na-emekọrịta, ụwa mmụọ na mmadụ nwe ochigha ọ na-ochigha maka na ọ da ana na ọ da agwụ agwụ na ọ da anwụ anwụ. Ya nọọ ife ịtọ ndị a, anwụ anwụ, ana na agwụ agwụ, ka faji na-akọwala anyị na okike bụ mmụwanye na ọ da agwụ agwụ, ọ dị ebe. Okike ndị Igbo enwere onye Igbo ekesi anya ọsị na okesighị mba. Ọ nke akpata na Igbo na-akpa agwa ka chi. Igbo na-eso ekeghali mmadụ. Ọ bụrụ n'ụwa nwa bekee ka a na-agwa anyị maka Olisaekezu, anyị akọwabazirola anyị onye Olisaekezu bụ. Olisaekezu nwezi ike bụrụ nwoke nwaanyị ma nwaanyị dịka nwa bekee bụrụle gay or lesbian. Mana Igbo gwala anyị na ọ ga-akpa agwa dịka onye kwesịrị ịbụ. Ekeghali anya. Naanị Igbo gwa anyị na ife a na-afro ka emebu ọnwụ. Igbo gwa anyị na ife a na-afro ka emebu ọnwụ, dịka ndị a butela akụkọ nke fasi wee bịazie wee sị na gị kwa na a ga-emeghe, gị kwue na a ga-anụ, gị yọọ na ị ga-ayọta. Ife ndị a niile bụ ife dịbụ n'ụwa nke ọnya ka iji wee na-etufa ndị mbụ afa. Agwọ tụrụ mbe, oke nkịta bụ ụzọ, agụ nwa ọfịa, ugo mma, eze nwa udene, ụkwụ na-agba mgba. Ife ndị a niile ka iji wee na-aghọta na ị na-ekwu na ana na fa na anụ. Ege ntị. Gị na-ekwu na fa na anụ na gị na mmụọ na oge ọbụla, mana ọ ngịnwa ka ọ dịlụ. Ọ ngịnwa ka ọ dịlụ ije afịa, ịba n'afịa, ime ya bụ negotiation. Ya nọọ ife ndị a ka m ji wee bịa n'arụ nke a na ịkọwa maka okike, ka anyị wee ghọta na ndị Igbo na okike akwụrụ ofu ebe. Na okike na-agagharị, mana ife niile fa ga-enye anyị ka anyị wee nwee ike ime ka okike na-agagharị adịgo n'okike. Ya na izu dịka anyị si malụ n'ọma ndụ ma na ndụ dị, mana ọ nọbụ na ndụ mana ọ marọ, mana ọ n'izu nke ịtọ ka ọ kwụnye n'ụla. Ọ ife anyị na-ezili ozi ndị a ka Igbo wee ghọta na ọ bịala bịa nyela anyị atụmatụ, mana atụmatụ nke ndị Igbo gbadoro okwu kpọmkwem. Ebe ọ gbadoro okwu n'ụdị omimi ọfụma. Ya na omimi nke ebe ụwa nke ndị Igbo gbadoro okwu bụ ife ga-abịa na-ekwe na-akọwa, iwe nwee ike na-afụ maka na ife gịnị anọ, ọ ife na-asụ n'asụsụ, ọ ife ị na-eli na nri, ọ ife ị na-ekwu n'okwu, ọ bụrụ egwu ezite.
ya na ekenekwa m unu ndị nke m. Ebe a ka m ga-eweta ozi nke taa n'isi njedebe, maka gịnị na oge anyị emiena. Daalụ na ụmụnne m, ekene ọmanụ. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ekenekwa m unu. Onye bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe mgbadalide. Onye bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe ụmụ Igbo bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Onye ga-achọ oge okwu mgbadalide, mgbadabulekwe mgbadalide. Onye afụtinye isi n'ite ebunu, ite ebunu melokolobịa nwonye menu. Nwa mgbada na egwu wee bido, mgbadabulekwe mgbadalide. Nne fatijolo tijolo tijolije, nna fatijolo tijolo tijolije. Mgbadabulekwe mgbadalide. Nne ya tijolo tijolo tijolo, nna ya tijolo tijolo tijolije. Mgbadabulekwe mgbadalide. Ekelekwa m unu ndị nke m. Daalụ nụrụ nne. Ka ọ dịkwanụ n'izu ọzọ dịka anyị si manụ n'Igbo bụ agwụ agwụ. Ekene ọmanụ, ka chi foo unu, udo dịkwala unu n'ofu n'ofu. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Udo chikwanụ. Ka ọ dịnụ, bye, ka emesịanụ.